Good morning, viewers. Ụtụtụ ọma nọ ndị Igbo n'ebe dị iche iche. Ndewonu. N'ụbọchị nke taata anyị ga-enebanye anya na ihe ejiri mara nnukwu obodo dị iche iche. What different countries are known for. Nke mbụ bụ China. Ihe eji mara China bụ nka na ụzụ, technology. India. Ihe eji mara India bụ ịlụ ọgwụ dị iche iche, pharmaceutical. Ndị Ghana, ihe eji mara Ghana bụ ọlaedo, gold. Britain, ihe eji mara Britain bụ ịgụ akwụkwọ, education. Malaysia, ihe eji mara Malaysia bụ na ha na-emepụta mmanụ nri a na-akpọ palm oil. Kuwait, ihe eji mara Kuwait bụ ha nwere nnukwu mmanụ na-esi na anapụta na-akpọ crude oil. Ọzọkwa bụ ndị Iraq. Ihe eji wee mara Iraq bụ na ha nwere ngwa agha, arms and ammunition. Wee na-asịzi ije n'ebe a na-etunyezi aka, ebe a na-ebinye aka, ịgwazi anyị ihe eji wee mara Nigeria obodo anyị, giant of Africa. Kedu ihe eji wee mara anyị? Ndewonu, daalụnụ.